Godogwongo, godogwongo, godogwongo. Nna m eze akpata m enyi. Godogwongo. Good day, ladies and gentlemen. Welcome to Tithe show. The show that's keeping it real great from Netherlands. It's fun, it's informative, it's charitable, and it is inspirational. Boys and girls, you know what time is it? Folkways. Aren't you excited? I am excited. You know what happens in Folkways? Folkways is where I get my guests to sing song, an authentic song from their country that you don't hear any other place but their country. How authentic is that? You know what I mean? And then they will sing it in my show, and at the end, we will sing something from my country. I'm originally from Nigeria, so we'll sing something from Nigeria, Igbo land. I mean, I bring people from foreign country, they share their song, we share my song. Oh, isn't that lovely? That's Folkways for you boys and girls. Enjoy it. Folkways is the Folkways, is the Folkways. Hey, hey, hey. 3, 2, 1, go. Chiba suchten nis to Leon. Chiba suchten nis to Leon. Chefef kisputo yalim. Chefef kisputo yalim. Charaboseo, mosise. Charaboseo, mosise. Justief kosebeli. Justief kosebeli. Nna eze akpata m enyi. Nwambe isi n'ịkpata onye. Asị Chukwu dube yi chebe yi. Ọ dịka asị na-akpata m enyi. Enyi na-aga na nso gị n'azụ. Godogwongo. It's fun, it's informative, it's charitable, and it is inspirational. Hold it audio. Yodel, yodel, hold it audio. Also, so with hands. Like a crab, feed a crab. Nna m eze akpata m enyi. Nwambe kpata onye. Asị Chukwu dube yi chebe yi. Ọ dịka asị na-akpata m enyi. Ị na-aga na nso gị n'azụ. Godogwongo. This is Tithe Samuel's show. Stay tuned. Boys and girls, you know what time is it? Folkways. And we got Island in the house. What's your name? It's Paddy. Alright, let's do this. So, Ireland, together standing tall. that is simple. Ireland, together standing tall. Show them, we'll answer Ireland's call. Nna m eze akpata m enyi. Nwambe isi n'ịkpata onye. Asịrị m Chukwu dube yi chebe yi. Ọ dịka asị na-akpata m enyi. Enyi na-aga na nso gị n'azụ. Godogwongo, godogwongo, godogwongo. Nna m eze akpata m enyi. Godogwongo. Is that it? You added extra. Oh, did I? Godogwongo. Godogwongo. Nna m eze akpata m enyi. Godogwongo. Nna m eze akpata m enyi. Godogwongo. Nwambe isi n'ịkpata onye. Godogwongo. Folkways, Senegalese in the house. Lima dunde, lima wesu de luce. Meni setu, lima dunde, lima wesu de luce. Meni setu, wow, ni setan leg magesu. Si lima wesu, leg marechu. Wala sax ni baku, sugune yi fecce. Dama leen di tete wax ni ma neexe ma bëgg leen dan may dellu ñu mel ni seetu. Nna m eze akpata m enyi. Nwambe isi n'ịkpata onye. Asịrị m Chukwu dube yi chebe yi. Ọ dịka asị na-akpata m enyi. Enyi na-aga na nso gị n'azụ. Godogwongo. Enyi na-aga na nso gị n'azụ. Godogwongo.
Wodogongo. I do hope you enjoyed it. And if you did enjoy it, give us a thumbs up and subscribe to the channel if you haven't. This is your boy Tithe Samuel. Boys and girls, till next time. Out. Folkways is the Folkways, is the Folkways. Hey. Nameza batame. Wambe isini batonye. Asili chukwu dube ichebe yi. Odikasi na batame yi. Eyi na aga na nsogbu n'azụ Wodogongo.